Ee, ije nọ m n'ụkwụ. Onye na-akpọ? Onye na-akpọkwa m? Oh, Igweta. Hello, Igweta. Ah, Igweta, kedu? I am alright, I am alright. Huh? Ị chọrọ ịbịara nke m? Wara m agbago. Wara m agbago nwekwere faculty, nwekwere timeline. Don't you look at our? Ọ dịghị onye m gwara na phone sị gị tata anyị, ana m aga New York. Na nwanne anyị nwoke mere birthday na New York. That I am on my way to the New York. M nọrọ m na-agụso ya na-azụkọsị ụmụ ruru mkpụrụ osisi na ihe ndị ọzọ m ji agajege New York. Gị na-akpọ m ịbịa be m. Don't you look at our mara na ihe ewe oge m ji move to the aircraft. Yes, taa ka m na-elive. If you look at me, I want to hụ the way I dress. New York will see me, and I will see New York. So two both of us, we see so ourselves. Oh yes, yes. Even I go to New York. I now. This is winter. I am coming to meet winter. On your go shop on the phone. You are coming to meet winter. So move up and address here in winter-ish way. So immediately I zoom in into America. Yeah, winter. Winter will winter me, move winter, but I am already prepared for winter. You need a check winter. My winter jacket, my winter hand glove, my winter towel, my winter stockings, winter shoe, even winter fruits. Yes. Oh, onye ọlụ ebe ka anyị, onye nwanne anyị nwoke from ọlụ, from ụmụ n'ọlụ here. Lahịa Ikechukwu Alisi Igwe. Ikechukwu Alisi Igwe, onye a na-akpọ Don Rough. Very rough. Gị hụ the boy, ọ dị rough in nature. Don Rough, ọ nọ New York. Ọ na-eme birthday taa wụ 6th of April 2018. Taa wụ birthday ya, ọ dị ka ọ wụ either 49 years birthday ka o mere ihe a, ka ọ wụ 50. Mana ihu ya ọ gbakwara nwa small, dị nwa chọrị chọrị. Onwere oke ahụ, ọ gbara nwa small size. Nature cheated somehow. Mana still, ya na-agbazigịtụkwa afọ na-agaziga. So anyị chọrọ m ịga ma ọ gara ya. He's an artist or a musician. So you, everybody that got the birthday have to also dress in a music way. You will only hip hop, you dress on hip hop. You will only hip down, you dress on hip down. You will come on your banana. Woo! The So me too. Today I am into dress code. You who come to the pocket? Oh my brother. So you got to him Nigeria in economic bottle in Nigeria. In a no katagi go when I got another country. I have the age of baller. Again, no, no, go. Anyway, let me just rush into New York. Rush like a All right, bye bye, bye bye. Bye bye, man, bye bye, man. Hey, I'm on here. You know, I'm going nnọkwa ahụ ka ọ la gị na m kụchapụje enwere ike o mege m downgrade ọ maha na m dị ndị sisi ya mkpụrụ osisi anụ na mkpụrụ osisi kọrọ akọ na Amerịka. Azọla m watermelon, zụọ banana, kewekwanụ m igwe nkwụ a na-akpọ gabeji kukumba ewe kukumba. Ee, nwoke ike nne gị ụgba gị tawharịa ya tawharịa banana m arịrakwa n'otu biko. Akpịrị akpọọla m ọkụ. Ngara obe ndị ego ụwa m nọrọ ka ọ naghị uri. Tọdụ Don Rough. Don Rough ịgbalịala sị m bịama New York. Maka New York wuo obodo ọma. Ana ka ama na mma. Ọsọ mgbe m na-aga ala, agịrị m agharị ya n'ụzọ. So, my fellow country people, lekwe Chief Imo, lekwe New York. I am stepping into New York, and by the time I must have stepped in, oh my God. Mbatazie, ihe ga na-anụzi n'ọnụ m. Wow! I know. Get some Chief Imo. I see you got New York. I'm saying, I know. Get some Chief Imo. I see him. Wow. This is him, Chief Imo. But I'm thinking, damn it. New York, here I come. Don Rough, Ikechukwu Alisi Igwe, happy birthday. Oh, hi, I go my birthday. Happy birthday. Hey. Lekwe m, lekwe m, ya. Happy birthday. Honestly, I go right now, I'm winning. When my whole world is dark.